nso nke ngwa ya ndị be anyị achọ nka mwepụta ihe anyị unu o mebụ na ichezogo o nwere mgbe m kwuru okwu a mana ụnụ aghọtara okwu a o nwere mgbe m tiri mkpu onye apụtakwara na protest na ọka ewerapụta anyị ụnụ aghọtakwara ya ụnụ ghọtara nke ahụ baa n'ime tata protest ada aga n'iru na ntị ada ama ama iwu ewepụtara kịta na be anyị ka o ji ekpo ọkụ ifuru iwu onye ga-ego akpụrụ ya nke be anyị ga-adị iche nke be anyị a ga-emegide nke be anyị meruo n'agadi nwaanyị meruo ori na agadi nwaanyị jere tuo mmadụ ego a ga-akpụta ya ọ ga-emegide ọ na ngwọrọ ihe nji agbaghị okwu a bụ maka ighe ego anyị mana ọ bụ ugo họbịa anyị na-alaiki ya ọ na-amasị anyị mana sicha ọ na-akpa na-adọba ewere ego aka ma buru otu ahụ ọ dị buru ya dọbara onye ahụ were ya na-adọba di ya maka na ejekwa m okechọ bịakwa fụkwa na ọpọ na ihe niile a na-eme kịta na ihe anọ nọ grand ndị mmadụ ka aka na-agala ego elu eka na-agala ego elu anyị agbarikwuru ego iji bikọta na ha agbalịa n'ụzọ niile ime kishua na ụnụ nwa bụ ndị bụ agbụrụ ndị Igbo a na ọbara ụnụ arụ ụnụ aka na-egosi na ihe ada bụ ụnụ arụ ọga ewepụtagokwa iwu na-eso n'ịghali ego elu nke debere gboo a na-achọtụ ka emee kịta ihe abụ agbamọrụ mụ na gị na-abụ gbalụ eso m na ya ngị nwa so na ya mana ka anyị gba n'oge see ya aka maka na ya amakwa planụ ndị a maka na achọọ gị n'iru ga-afọ ga achọọ gị n'azụ ọ na-aba achụọ nne nwata ji afọ ya chọba ụmụ ya ihe eji ekwu okwu a bụ na ebe dị polisi ewepụta ụfọdụ ka nakwa agha ego ụfọdụ ka na-aghakwa ya na-agali na-agalizi ya na ịfụrọ na ọ nwere ife na-eme agwaghị na be anyị ka ọ ya aka njọ be anyị ka ọ ya aka kpa ọkụ ma oru ha ana ya bụ ụka mana anyị gbo n'oge so ụkwụ na aka anyị fịcha ndị na-aga ya na mgbago ugwu ebe enyi bụrụsi ya n'aka ọ bụ onye akpụtara mana ịmana ọsọ adịba ya ka ọ ga-ede ude maka na mgbe ọbụla anyị na-egosi na anyị nwere ya ihe nji ekwu okwu a bụ ọ bụrụ na si werekwa ya ka okwu anyị ma mmadụ gbadoro okwu anya maka ọdịmma gị na ọdịmma nke anyị nwabụ ndị Igbo ka anyị wetuo n'aka ka anyị kwụsị nke ngheli elu a site na edebe akpa na-atụ ya n'ime ya ka i wee zegbuo onwe gị zetagbuo onwe gị maka na ọ bụrụ na ndị iro gba gị okirikiri ị kwesịrị iji aka gị orire gwa ezoghị ọnụ ọ bụrụ na ndị kpọrọ gị asị rie nne ị kwesịrị ịma onye ọbụla ọra na-akpa asị ọ na-eji alo were aga anyị kwesịrị ka anyị werekwa na ya lo ohe ofu wee tinyekwarị na anya bụ ife anyị na-eme maka ndị a na ndị a maka na nke anyị ga-adịkwa iche nke anyị ga-adịkwa iche ọ na-emetakwa ebe ndị ọzọ anyị fụ ka esi eme nke anyị ga-adịkwa iche and ha na osigokwa arand ka nye nwa bụ ihe ka o mee ka ha nọ ino ka o mee ha n'iru maka ọ dị ama ama ndụ gị ka dị m mkpa nke mbụ nke bụ onwe gị a na-abịa fụ na okechọrọ ịtọrọ nwa rapa ụka dị value alaikiri ya ka nji achọ ka inwe nsogbu so oleba ya anya nke ọma ma gbasa ozi a ka o ruo ndị ọgaranya ibe gị arụ ka nwoke ka nwaanyị maka ndị na-agali ego elu the people nọkwa ime kishona na grab maka icheta na isiokwu m ụgbara nke anyị ga-adị iche n'ime ọnọdụ ahụ nke anyị ga-adị iche ile anyị fụ na ya eso ozi wee mee protest ahụ anyụ ọkọ ka ọ bụ na anyị tiri aka na protest anyị apụtabere na nsogbu ya ruo na anyị na-anụrụ onwe anyị na-enweghị nsogbu ọ bụla eweta nsogbu bịatigo n'ime anyị ka anyị mee ka shọ na anyị nwere ya anyị na pass through. Be very careful and be warned.